Alo dinja go alo. Tutu to je wolugo kwan. Ala mo kan je memmo. Ammo na akwa. Onye obola tole dibia. Mwana melu ke mwana melu nwa ya mablo ya na gala alo melo bo yo din kotonko alo bu na go mo na akwa. Onye obola tole na ekwu. Ayi sika ikene gi ni wi meleme. Na ya glugalo ala aga. New Year ka ino. Mana nwere ibe nsi ka nkene gi na nke email. Maka na ibe ni na yolo ge last year ni me gbadoro bancha tijara. Dibia. Onwere mmazi na alụ ọrụ nke nwụrụ na accident. Dibia. Onwere onye nwụrụ ọnwụ ike. Onwere onye asị na-achọ. Dibia. Achọ n'ime bancha. Second kenel na nke ahụ. Second kenel na project anyị lụchasị finish mepe akụkọ ọjọọ abịara n'ime mmadụ anwụrụ. Dibia. Mgbe si na ebe ọ bụ na mụ yọọ unu n'umeri m na nke ọ bụ na unu yọkwa m na mụ ya eme. Dibia. Na m apụta ụwa gwọba ọgwụ. N'elu ọgwụ ka anyị nọ. Ndị nkwụsị ịgwọ ọgwụ anwụrụ m. Dibia. Papa m mana mụ na-agwọ ọgwụ, mama m mana mụ na-agwọ ọgwụ. N'elu ọgwụ ka m nọ. Ayọrọ m ọnụ so ka m ala wee gwọ ọgwụ, ka m ala wee mụ ọbara ọla. Na ụmụ na mkpọrọ m ọnụ dị na dibia. Mana ka mma ka m eme dibia na onye eme m adị m nnekwu. Dibia. Amụ bụ ebube ndị dibia. Oifo. Mụ bụ Igbo bụ ndị dibia. Oifo. Mụ bụ proudness ndị dibia. Dibia. Maka na ụbọchị bụrụ gboo anyị mara ihe a na-ekwu na dibia. Mana tata ịwụ na ọnụ kwuru nje ekwubegokwa n'ụwa. Dibia. A na-akpọzi nwa dibia ọgaranya. Oifo. Mana ụbọchị bụrụ gboo a na-akpọ nwa dibia atịtị. Oifo. Mana ya eprove go for long. Mmụọ ka mmụọ. Ekwuru m na this year na onye ewu ụlọ anyị akọntinu kwa wube. Dibia. Owu onye a na-ewu ụlọ kwa alọ. Oifo. Mana ị na-eke ụwa ji wee dị ịbụ na m ya kọntinu kwa na wubekwa. Oifo. Mgbe ka anyị wujee 2023, 2024 onye ya ewukwazi ya wubekwa. Idu nnegwu. Na ọ bụla m mere onwe m n'ọchị na-eme. Latest updates. Akpali idu nnegwu. Ibe niile anyị ọrụ unu mere ya tijara nwe sị ka nkene unu ọ dụrụ izi. Ọ dụrụ izi. Ụmụ alọ m niile a na-alụ ụlọ ọrụ kwancha na-eme gbado ọmụma. Dibia. O nwere ndị enwere moto mana afa bịara lụsara ọrụ agba moto. Nwee ndị alụrụ ụlọ mana afa bịara lụsara ọrụ alụọ ụlọ. Nwee ndị amụrụ nwa ma mụ mesịrị fa mụọ nwa. Dibia. Mana bifo ngwọrụ mmadụ ọgwụ a na-ebu ụzọ test ya n'onwe nke mmanụ na-alụkwa ọrụ. Dibia. Mana onye nwere ofu moto enwere moto. Oifo. Onye nwere akpa ofu polo na ofu jin onwere akpa. Onye nwere ofu akpụkpọ enwere akpa. Na m kwụsị na this year na anyị ga-etikwu ọgwụ n'elu ọgwụ. Dibia. Ị na-eme ọbara ọra. Ọ dị n'ọfọ. Nọ haya ka anyị na-agba. Oifo. Anyị na-agbatụrụ agbatu. Ọgwụ anyị ji wee mee odogwu na 2022. Ọ ya adịkwa. Anyị adịkwuo ya ọgwụ. Dibia. Ka anyị wee mee 2023. Oifo. Egwu si na anyị ebupụta ala agba aka anyị. Idu nnegwu. Uche ụbọchị agba aka ka anyị were ya wee chụkwa this year. Na mụ gwara ndị mmadụ si na o nwere onye enyere uwe aka ọ bụ ya enyere onwe gị aka. Dibia. Ichere ka mma omere gị ma ka mpa gị mere ma na mpa gị kpata ego na mpa gị ya satọrọ gị babachi kunye ji ọzọ bụ onwe gị. Na bibe alụ ụlọ na ana na-ebu ụzọ sụọ
ahịfịa Dibia asụsụ ahịfịa ewewa foundation ịma nnọkọtara dobe blọkụ n'elu ana nkịtị so kunye je mara iwe na-eme gị iwe ahụ merụ na ịgba amụ na nwoke ka ị bụ n'ọdụ ka ụwa nkewa dị iche ibe ahụ merụ na last year niile na ibe niile plan na ọ gara ka esi chọọ o nwere ibe kọsụ ya kụdị eje mara ibe dị ibe ahụ ele ahụ ka o ji adị onye alụ ya balụ kwesịrị ka o jee test ka ọ mara ibe na-ahịa ya Dibia wee mara ụdị ọgwụ ọ ya aṅụ ka ọ dị mma ọgwụ na onye ibe a na-agarala ọfụma bụ ọgwụ ka ọ ya agwọ ọ dị mma Dibia ịma ama chọrọ ikwube maka asị eje chụọ aja na ajara aja chụọ aja ka ọ lapụ ịbụ na ya na-ekwutọ dibịa ma na dibịa na-ekwutọ dibịa ibe adama agbastaga maka na ọ bụrụ ka m kwubuo okwu ibe dị na-ịchụ aja ụfọdụ anyị ala ekechasị ya maka na a na-akarị okwu akarị Dibia adịrị ịbụa eti mkpu adịrị ịbụa ya iwe nchọ ka ngwa ọla na eze kunye je chọọ ife ihe eme onwe gị na ị na-agba mbọ na ọ na-agara aga nwere iwe ka ọsọrọ Dibia onye alụ adịrọ bụ ọgwụ ka ọ ya ṅụọ dị mma alụ akwụsị ya moto ọbụla mebiri emebi eje iri mekanik Dibia ikolobịa ọbụla aka dị ụkwụ dụ mana ọ na-emere ọfụma nwere iwe ka ọsọrọ ya so jee jụọ chiwa ahụ ka ị mara iwe ka ọsọrọ ya mere na ị na-emere ọfụma na bụ advice m enye ikolobịa ọbụla nọ na this world ọgbọbịa ọbụla nọ na this world ilugo 40 years mana ịdụ mma nwaanyị mana ị nụrụ ọdị o nwere iwe ka ọsọrọ ya Dibia gbaa mbọ jee mara iwe ka ọsọrọ ya iwe nkwuru iwe ahụ ị na-ajụkwa chi ukere iwe imere ụwa nke o ji wee dị iche ị n'obodo oyibo mana Disemba ruo ndị ọzọ anataba ka gbajeje fụ parents ba ị nọrụ n'obodo oyibo ọlụ maka Naijiria ego ihe ejina ọgwụ onye ji ego a na-echele na onwetara akwụkwọ obodo ma ọ na onweta akwụkwọ obodo ihe elugodo ka ije fụ ndị lapụrụ wee nata Dibia ọbụla n'obodo oyibo 10 years 5 years even 3 years without na ụlọ ụlọ ọ na-emere ọfụma side m ka nso wata ọkwa ibe ya bụ from January to November ala agbakasịba ka ilugodo ụlọ jefụ ndị ọ maka Naijiria ego ma na ụlọ mana ekwosi na this year na ụzọ ya emepere gị Dibia ise ga-anata ise ka ị bịa fụkwa ife dị iche ise ọ bụrụ ntụ afọ be anyị dụ mgbe ahụ epụrụ ka ọ dị taa na onwe ike ijesi bata ọ bụ na alụgo na elu n'ilu be nna gị maọbụ inwe ike jeze bata ọ bụrụ na Okechukwu egogo moto mana ị n'obodo oyibo eri mgbe abụọ Dibia so ya adịrị ikolobịa ọbụla n'obodo oyibo na mma Ise isi ihe ya abụghị ọyie Ise ụmụnne anyị niile eji na nga ekwu m sị na this year ka ihe amụ ka ihe enwe freedom Ise akwa ọbara idu nnekwu ka mmalụ na mmụọ niile ahụda ebe a nọ na-arụzikwa ọrụ this year onye ọbụla aka ji eji alọbụnagụ mmụọ na-emerụ nwoke mmụọ na-emerụ nwaanyị Dibia omeleke na-abara uri mba ihe nwere ibe ị na-eme ga-elere izi elu ụmụ nwoke na nwaanyị ọbụla aka ji eji Ise ka Igbo fụ maka na ife Igbo fụrụ n'anya ka kafa na-ekweta Dibia ọka ikwuru ka ọ ya eme agbamndụ mụ na chi m bụ na ma na-egburo mmadụ bụ na m egbugo mmadụ ọnwụ gbuo bụ na m apụtago ụbọchị nwanne gụọ ọfọ sị ka mmadụ nwụọ ọnwụ gbuo bụ na ya ma iwe na-eme mmadụ nwụrụ ana m egburo mmadụ onye ilo m anwụ na ka ọ dụ ndụ ofu echi na mụ ka na-agaba n'elu ka ọ wee bụ ka anyị si kwado 2022 ka unu na-ebere ya ebe 2023 ka anyị si wee kwado ọgbụgbọ ọnwa leg ịma na egwu anabeli na nwere mgbe azọ nta owu nwee mgbe skere owu
ma kịta ahụ ya ka ị na-ebuzi okite Akwa ọbara idu nnekwu. Igbo ya dụrụ onye ọbụla na mma ịmara ife ọgbọghọ na-eme solu mebe kama ọgbọghọ ya gbanarị gị ihe niile ahụ ị na-ekwu bụ n'ụwa ka ịdị m ka ọ dụ ya bụ ihe a na-asa gị isi na-elu onye n'igwe nke nwee mee mgbe ị kpatara ego n'ụwa bụ ọgụ mere onwe gị mana achọrọ m ikwu bụ okwu mmụọ enu m ekene ọ n'ife imerụ na-ekene ọ na nke ị ka ya eme Dibia a sị na mụ na-akpọ ya elu nwoke na nwaanyị ụzọ this year ndị ibe anyị na-eme na-adị mma ndị na-efolo anyị ndị na-ekwu mma n'isi anyị ma ndị ilo mụ ekwu nsị ka ba dị ndụ unu egbuna mmadụ maka ya na-egbula mmadụ maka na ihe eji anya wee fụsị ya ibe niile maka na ọ bụrụ na enwụrụ owute mmụọ maka na ihe afụzi ibe niile mba o nwekwa ife ya eme onye ilo m ya adị ndụ fụ na mụ na-aga n'ilu Dibia ọ dị izi lụọ n'ofu họteelụ kpọọ m ka m bịa lọji ya n'ime ụfọdụ niile na-ekwugheri ibe ahụ ọ ya ahụ mbata soshal midia maka akwa wise ke ka m mesi okechọn si ekwu maka m ekwesịghị ikwu maka m na ọ dịrị izi Dibia ịmakwa ibe m meri ọgbara igbo yarị na amalụ na oya eme omesi ome ọ bụrụ na obodo oyibo enye m awọdụ enyede m na newspaper buo m ndị magazin ebuo m ndị TV ebuo m mana ịma na igbo be anyị bụ ekwuru na anya ukwu mmadụ eburu ahịa bi nwanne kaba ka ego elu echi ire ọsị na eke eri ahịa mmadụ eweta aza ka onye nwanne ka akwụ ya ụgwọ echi niile ọ chọọ ka ọ gaa ya nwanne mere eji kwụta ụgwọ ịmara ibe mmụ alụ na igbo chọrọ anya ukwu mana eji na ibe mmadụ mere uwe megbara ya Dibia onye abụ mee ka o mee gị anya ukwu maọbụ na ọka otitu ogu gbaa nkịtị maka na nja n'igbo ọgụ o nwere ebe nnọwa ndị a mmadụ na-alanye mmadụ iyi ekwe onye a mee ụdị ibe onye a mee ụdị ibe wee were anya ifere wee menie mma wee maa mmadụ ndị na-anasị ya iyi ekwe rachapụ ọsọ na-agba eje ebe onye gburu mmadụ ruo kpọrọ mmadụ wee lụọ tata ọ ka nọ n'ime na-azọ gba ụfọdụ gbakwuru ọsọ ihe anụ ọlọdụ nwoke ọkpabụnụ ka o mere ọ ya adụrụ igbo niile na mma ọ ya adụrụ mmụọ na mma dụrụ ụmụ alọ m niile na mma na dịsi ya ụmụ alọ m alụtala ụlọ ya alụta ụlọ ndị agbalọ moto ya agba moto na ya ala agwọrọ mmadụ ọgwụ ka mmadụ nwee ego mana ya enwe ego ịmara na o nwere ka o ji adị ihe bụ dọkịta mana alụ na ya retreat nwere onwe gị even specialize ebe awere for favor for good luck my first specialize ụfọdụ si nọ ike mbute ebute ọ dị izi ji ebute nke onwe onye achọrọ inwe ego n'ụwa Dibia ọ bụrụ na ike mbute ka mbute ma ọ na oke ite ka m gbuonu nke unu ụfọdụ asị na ibe anyị gwọrọ n'ọgwụ na-egbu mmadụ gwa m onye anyị gwọsịrị ọgwụ ọṅụṅụ gosi m ofu onye ka nye 5 million naira ya na-egbula mmadụ ife anyị na-eme bụ ka ọ dị mma ndị onwere bụ ebe ị nọ efu ka nna asị onye anaghị egbu mana onye ọbụla kwuru anyị ajọ okwu ya eketa ajọ ife mana ya na-egbula mmadụ maka na ihe adị ndụ kama ebe ụkwụ na-abụ mana ihe adị ndụ fụ na onye ahụ ikwu bụ ka ya na-aga n'ilu maka na onye ilo m nwa ya ewute m ma iwe eji wute m bụ na nọọsụ fụ ka daye ịnọ wee kwujọ m ka endin ya wee dị maka na ibe niile ahụ na-ekwu ya eriga onwere onye mere bided isi ya onwedo onye celebrate machine onwekwa onye celebrate moto onwedo onye celebrate ụlọ wee ụfọdụ ozu papa fa na ozu mama fa dị na mọchụarị ị na-achara eji akwa ihe ayọchiwu ka ị ma na egota nwụsị pasị nji eje egwu ọnwa ma moto nji eje Triple P
ọpụ ịgba moto ji ejetere m opi opu lu ya yọkọgolochi opi goto agwa onye ọba mana ọ ya adịsịrị onye ọbụla mma ka ụmụnna m ezuo akụ ka ilo na-asị na n'ọkịka na-ese ụwa ayari mana ọ ya adị mma na ibe na-ese bụ na-abụ dọla n'aka nwọta mana obere oge ọ ya adịkwuru gị mma na mgbe ndụ na mmụ arụ o nwere ibe nchetara o nwere nwanne anyị nwoke a na-akpọ ọchị emeli mgbe ahụ o nwere basikụl mbịa ya ọya basikụl ọjụ na onye ebi m onye ahụ uwe m o buruzie basikụl ya na-aga asị nne ya bụrụ mkpọkọrọ ibe ahụ esi n'akụ mma mgbe emesie nwee nke m ndị mmadụ sorokwa mepekwa m detin mgbe ahụ nweghị ebe nọ m ekwe ka ọ nọrọ maka na ọjọọ m njọ basikụl so ihe niile ahụ anya ukwu mana ọ ya adịsịrị nwanne m nke onye abịa ịfụ ka nke mmadụ mee nwe aṅụrị nke nwunye abịa anyị anaghara isi onye ya egbu nwa ibe ya o nwere onye nọ n'ụwa amara ife eji egbu mmadụ ọ bụgodo na ọ bụrụ n'ụdị ọgwụ ma n'ụdị niile onye ọbụla makwa so mana ya bịara ka egbu mmadụ na onye gburu nwanne ya bụrụ odogwu mụ adịghị egbu mmadụ ibute iyi m tụrụ ka nlacha ma ụlọ iyi na m egbubere mmadụ mmụọ ya abụdo mfu ebe ọ na-eso afụgo mmadụ na-abụbịa ka akwa mmadụ na mmụọ ka onye anwụrụ ọ bụrụ na ibe na-ese bụ 3 million nwere ego nye ma abụ udo ife niile dị n'ụwa ka ọ dị mma n'efu na nwanne ọ na-aga n'elu iwe wezi na obere oge na nke onye abịa ka m ejekwuru nwanne o tiu n'ibe a na-arụ ka o wee dịkwuru gị mma ọ ya adịla onye ọbụla ọbọ dibịa ọbọ nkwa ngwa ọbọ nkwakịrị gbogo ọbọ ọta ka agụ o mere eke na-abalị olie mgbe ideji ogu eribe agwụ agwụ ọmụmụ bịara mmụbakwa na akwa egwu m sị ka ọ dịrị okeke na oke abụ mma nwoke m ọbụla na-efola anyị nwaanyị ọbụla na-efola anyị ndị na-agba anyị mgba ka ọ dịkwuola na mma ka na ụmụnna nwezuo aka ilo na-asa ana okeke anwụ na oke afọ anwụ na ka anyị la wee bata 2023 ekwu m sị na 2024 ka ọ lapụ inwe onye achọ ores na onye acha ya lụrụ maka na ikolobịa ọbụla agbọghọbịa ọbụla megide wee bụrụ papa wee ruo 130 120 ọnwụ gbuo ya ya jụrụ ọchị ihe kere ibe mere ọnwụ ji gbuo ya maka na ọnọzugo maka na mgbe mmadụ ji wee kagide nka mana ọ na-ejere ọnwụzi ije mana ọ na-ekwuru ozi okwu ọfụma mana sensị ya dosa ya ịmara na o ji ọnwụ ụgwọ anyị kwụsị na anyị ya aka nka ntụ anyị kwuru ka ọ ya adị onye nwere onye na-ekwu ka ọnwa ndụ onye ọbụla ndụ nwoke na ndụ nwaanyị ndị nọ n'ụzọ ije ka ọ dịrị ha mma eji ka alapụfa n'ọkwa n'ụka ọ dị mma ka va ji wee jeje dakere ọnwa ụfọdụ ndị nọ na prison tata bụ ndị zuru ife mmadụ mana ọ bụrụ na o nwere na onye jezu ụfọdụ bụ ndị ji iwe wee bụ mmadụ mana ịma na ife a na-ekwu nja n'inye bụ ọgụ iji izi uche ụma na onye gbuo mmadụ ọkwụọ ụgwọ ya si ekwu m sị na aka ahụ ji alapụ andị na ịbata uche wee butuo ị mara na let's go bụ ije onye ọbụla mana mgbe ị tụgharịrị anya ịbụ na ọsọsọ ụkwụ mgbe a bụ mara ihe ya aka ọrụ shi let's go bụ ije ọ bụrụ ije ofu onye mana mgbe ịrụziere ebe ọ bụrụ na ekechie onye ọbụla akpa n'anya iru ebe ahụ atọ ebu nke ịfụ na ọsọsọ ụzọ bịa mgbe ahụ o nwere ike ọ bụrụ na ndụ njekwuere ọgụ erugowu nso mgbe ahụ wee dara wee tita agwa ọba n'izu nnekwu nwanne anyị nwoke mama na-akpọrọ aba na ịkpọ aba echi niile asị na anyị na-eme nkewa na-eme nkewa nwanne anyị nwoke nke eji Igbo niile mara ya bụ Hamadike ndị Igbo ekwu m sị na ọnọgokwanụ rie nne ka ọ pụtara na mmụọ achọghịzị ka aka ji elapịa ụmụkwọ na iwe anyị ji wee mara ụnụ bụ mmụọ na okwu fiaba alụ mmadụ agbakwuru mmụọ ile afụ ka o ji wee dọba gboo so okwu anwa dịkwa ka ọ fiabaga alụ
ọnwa ụgwọ mgbe anyị atị ibe anyị atị amakwa nnọọ maka na anyị kwuziri na soshal midia ma eji wee ọ dịkwazie ka ibe anyị na ya sasịkwa mgbe ahụ mana anyị na-ayọkwa unu ka dị isi elapụ ịga n'alụ nwanne anyị nwoke ka a bụrụ na elele isi gị ibe m kwuru ibe a Dibia adịrị onye ọbụla mma ibe onye ya ọlụchie this year ya ruo ya aka ibe onye ya ọlụchie last year mana o mere this year ya mee ibe m kwuru ibe ahụ ndị anyị na-arụ ụlọ ọrụ ife ọbụla anyị were nye ụnụ ka ọ dị mma na onye ọbụla je ebe dibịa mana iwe ji wee je adịrọ mgbe ịma na dibịa ahụ amara iwe na-eme na onye ọbụla bịa ebe anyị na-ayọsi ife ọbụla anyị mere ya ka ọ dịrị ya mma na onye jere ụlọ ọgwụ jere ka ibe na-eme ya kwụsị onye ọbụla bịara ebe anyị ibe ọbụla na-aya onye ahụ ya kwụsị na ọ bụrụ na ọgwụ adịrị ire agwụkwori ọgwụ na agwọ na n'idu nnegwu ụnụ mana ọ maka na anyị na-egosi ọgwụ ọnlaịn mere onye pụtazie ogwupụta pichọ ọgwụ anyị gwọ gosi ọnlaịn ụmụnne m bụ ndị dibịa ka a kwụsị na igosi ọgwụ ọnlaịn nọ ya bụ ndị ọkacha ịrụ ọrụ mmụọ fejee n'azụ ụlọ rụọ ya mana anyị nwebụ ndị dibịa bụ anyị chọzi ịrụ ọrụ anyị egosibe na net ịbụ na ya ebupụtabego mmụọ ilo ụmụazị achọbago iji mmụọ wee gwuo egwu onye ọbụla kwụsị igosi ọgwụ ọnlaịn maka na ọnwụ gasị ibe nna afọ mana ọmụ bụ ụzọ bupụtebe ọgwụ bupụtebe oke ite bupụtebe everything mana this year anyị kwuru na ya eme ngosizi ọgwụ na ụmụ ọchọghị n'ọgwụ ọnlaịn mana ọgwụ anyị agwọ this year gbagotakwa na ya ma ngosi ka ọla bụkwa ebe ya bụ topic of the town ka nke fafụ afọ ka fa welugodi ya na-eme topic maka na mụ ma na 5 years gafe kwụsịbeghị mgbe ahụ ka ife niile ka mkpa anyị egosibekwa ọgwụ so ya adịrị Igbo niile mma. Dibia ise otu dibịa bụ otu atụrụ mana ọnwụ na-egbu atụrụ a na-egburu dibịa gịnị ka ya afọ maka na ọ na-afụgo na ya akọ nka ụka ndị ụka jeje gwọta isusu tinye ka ndị dibịa nwebe esemokwu Don't wise. Ya bụ okwu nkwu. Ise onye ọbara tụrụ na-eme ọbara ụra nwere ọgwụ nnekwu ise ọgwụ nwa nkwụ mee ihe agwa ya ndị egede nwa nkwụ fe ekweta n'ihe ị na-ekwu maka na ọmụma ka eji ayọta nwaanyị iwe nwaanyị mere oge anyị na okwere onye nwe iwe ahụ ị na-ahị ya ọ bụla ndịrị nke ọ na-aṅụ mezuo etu bọtụlụ ọṅụsị ahụ o ya ekweta ma ndị mama fara ya abụọ kwasị ezi faziba kere ebe fa nọ fa ya anọgide ebe ụtụtụ chi ofufo 6 o'clock mgbe a gaba ya ejikọta ụla ọbụkwara egwuregwu n'ife onye mara yabachie ndị bịalụ ka agwọ ọrụ ọgwụ anyị adịsịrị ha mma ndị nọ na họteelụ iwe ọma ya emerụ amụsị bụ ka m zuo ike beta n'obu na nnama beta na mapụtakwana esepụ aka tudon atịkpa eji m ọjị a wee na-ayọ ụnụ mma warị ya awa ka ntinye n'igbo ka ife nnekwu wee mere anyị dịsi ya ise maka na onye nyere na mbụ ya eke nwa ọfụma mana onye nyere na onye awabiri wee nye kedu nke onye ejezi ndị ọzọ tinye aka ka nnekwu ife mere anyị ise ka iwe anyị eri ka ọbịa ise nke eri anyị nyabavụ ise egwu m sị na anyị adọ ka aja ana maka na a na-agụtara aja ana ọnụ ise onye sikwa ọ bụrụ omega na-ebu a na-ebu na anyị bụ Igbo bụ pawa Igbo bụ Igbo anyị adịrị onye ọbụla mma ise onye metụ aka na ya tie n'obi ka ọ dịrị ya mma ise ifeọma meelu m ise anyị makwa na ime ifeọma meelu m na ka anyị ejekwuru ozubiela na ọkpụa ekwa ndị bụ ndị ala maka na isi bụ ka anaghị eri ya ezigbo okwu ndị bụ ndị ala ya ekene ụnụ ise maka na ana ka mmadụ lụrụ ụlọ biru ana ka mmadụ gosiri moto gbaa ya na ana ka plen ji apụ
ise oye eme nwata dibia okwu si nwa iyi okwu si nwa iyi nwata dibia nwata dibia okwu si nwa iyi ọgwụ dibia Ise. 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 Oye eme. Mkpọrọmọnụ dị na dibia dị ka mkpọrọmọnụ dị na be onye polisi nọ. Ebe onye polisi ma eri ebele, ebe nwa dibia ma eri ebele. Ihe nwa bụ nọmba Akwa. Number of the number of fake number scam. This is the original number. Only this number. Any other number bụ scam. The number bụ 090 90 94 1375. Mkpọrọ ọzọ 090 90 94 1375. Ya bụ nọmba Akwa. Nọmba ọzọ ị na-akpọ na-abụlọ nọmba bụ scam. Nọmba ọzọ ị na-akpọ na-abụlọ nọmba bụ ndị wayo. Ọ ya adụsịla onye ọbụla na mma. Ndị ifeọma na-adị mma. Nwekwara nkwa ekwelu ndị fans. Ndị na-efolo Akwa ndị ifeọma Akwa na-eme na-adị mma. Ọ nwayọ nwayọ. Dị nkwa ọ ka ya emezukwa ya. Ele afọ osu wee kwe ndị fans. Ọ ya emezuchasị ya. Ise. Igbo bụ Igbo. Iwechi ya zeli. Ama aga ọrụ unu ncha niile ọfọ. Ọfọ anyị gọrọ tata bụ ọfọ onye ọbụla. This year ya bụ a year of joy in your life. So ibe a bụ ibe a na-akpa gị this year ị ga-enweta ya. Ka ị na-eje ebe ahụ ị na-agba mbọ. From today ọ ga-ebido salụba ọkụ. Ebe ọbụla ị na-eme n'ụwa ya sịkwa na igbuo mmadụ ma ịkpa mmadụ. Atrai kwa ni atrai.
ezigbote onye Igbo a na-egburu mmadụ. Bini careful. Akwa. Number is 09090941375. For your talk of Akwa, or for your talk, I am Akwa. I don't know in Chamma. I said, Bolmandava Kambava. I don't know about Namma. Open door, ni smoke and ni divine connection. I can't in a cape. If I be all the chicken this year, okay, man. Babambo, come on, yebo. Babambo, no one called the name where Ikolobia Nano, Ikolobia Na Ese, Ikolobia Nabu, my family, my own name of my only called it. So, no, I can know, Pusika, Kisol, Nandi, make your family proud. Emana Akobilo. So, abụna inwebe ilo n'ụwa ma a na-enwebe ego. Onye ọgwụ ego a na-ewuru ọzọ maka na nwezi onye na-akpọ maka ọgwụ ego. Na akụbu ilo. Ihe afụ nwanne gị. Onwegwu ibe na-ese ego na ya, ọ bụ maka na igo moto, obido webe iwe bido kụba gasị. Ọ maka na imebego ọfụma. So ana m aga ọrụ gị ọfọ n'ihi eso m ọfụma this year. Onye achọrọ nkwuta na-agara n'ilu. Agazie.